Okay, ụmụnna akwa Jigbo Man. Ịba na ngwala unu kita na ọ ga-abụ aka nri kwa aka ekpe akwa aka nri. Tata anyị nọ na nke PC ezigbote local aka enwe n'Enugu steeti a maka ndị ga-abịa sị gị nara I don't know where to sew my cloth. This is the right place to sew your cloth in Enugu. Anything ba akwa ịchọ ịkwa ma senator everything nwanne bịa na PC clothing. Okay, maka ndị ga-abịa jụwazi anyị ha afọ a ka ebe adreesị PC clothing dị. Ọ dị na n'Ọpachime Avenue 156 Ọpachime Avenue New Haven Enugu. Ịghọtago? Ngwa batan ka unu jefulu ihe anyị nwere ebe a. Ịkala aka odogwu ngwanụ n'okwu anyị. Yes. Right now anọ m na nke Okoye mbụ PC clothing. So onye isi biko m ga-alike ka ịkọwala anyị onwe gị ọfụma and also gwakwana anyị adreesị ebe anyị nọ na ihe ị na-emegasịcha ebe a. Confirm. Founder CEO PC clothing. Baba na akwa ya bebe nka na-egosi ihe onwe ya. Baba ebe ji ya na-eme n'aka wee na-egosi ka ụwa fụka ihe gbasara akwa si adị ma nke esi eme ọfụma. Ọmọdụ ndụrụ akwa ya na akwa Jigboman n'ebe a ezigbo ọkwa aka oyi ya ma nke ndị ọzọ ọ ga-abụ naanị nwa na-emebi ya. Okay, ụmụnna otu a si wee kwado ọ bụrụ na ọ dị gị mma ọ PC na-akwado m kamgbe so many years ago. So wee sị na ihe ọma dị n'Enugu steeti a jee wọcha vidio m niile ka ife ụdịla akwa m na-eyi ọ PC na-akwado m na ihe ọma dị n'Enugu steeti a na m ga-alaikwa ka ndị ọzọ wee fụ ya ka anyị wee join kwa aka wee mee ka biznes nwanne anyị wee grow kwe. Dịka anyị si wee kwuo egwu anyị nọ kịta bụ aka nri kwa aka ekpe akwa aka nri maka na obodo adịrọzi mma ka anyị gbakwu nwanne anyị. So odogwu PC onye chọkwa na inweta gị n'Enugu a ka esaid ebe ị na-anọ. Anyị zoro ezo Afịọma na-ele onwe ya. Irute na New Haven na-erute nso na the last bus stop enwe na New Haven before njedebe New Haven opposite Pinnacle filling station or filling station ama 156 Ọpachime ị ga-afụ one building arch building duplex house anyị nwa nọ na that full building. So rezo ihe bụ ọ asambodo ka ọ bụ tụbanara ndị mmadụ PC clothing ede ya n'elu ya nke ndị oyibo na-akpọ digital signage dị n'elu. Ị ga-afụ ebe ede PC clothing ebe anyị nọ na New Haven. Confirm. Okay, nwanne m ịma ka nnọọ nwoke Jigbo bịalụbe gị ka anyị mee n'omenala a na-akwakwa n'akwa a na-atakwa n'ife. So wee nneofu ka wele ofu ka anyị mee omenala dị na ya. Nke a bụ nke anyị. Jigbo Live. Abacha Sharp Sharp.